Onyamedeni kakaventi Iluzie solunu akona biri Inata kwala Inakwazio kama yani no wamono Okungwali boy katienti Yena biaka kama Yena biaka kama Yena ayo chiku ayo Bono aza, bono ihu, bono udo, bono amumu. Iko doni, peke fly agama, peke fly agama. Himself, every dog come. Isa! Every dog Ajia shakata namu sadebeno Ajia sadebeno Hasadebe na yamu Hobia muze no chilimu sadebeno Namo na Waneme bene namano Ojeli go bwevi nene Ojeli go bijuma mwanne mebe na mwanne mabezi na ebezina That was 2nd January 2026. Fuma. Kekpe na ayo ni sindi ni ga bia bu mmemme dika na bia no bosi nke tata. Ana ma yo Chineke nkusi Chineke ndaga. Ndị niile bụ ndị ga-abịa taa. Okporo ụzọ ruwere ha isi. Ka Chineke nna duo ha ka ha ukwu niile ha ga-eji bịa. Ukwu nke ha ga-ejikwa wee na n'aha Jizọs. Amen. Aye kenegi o. Nke aka bụ mbido. Mana gwa kwa ya were na asị gị wuye ekwe. Na ya Ọmụ abụ ya ekwedashike chi. Ekwedashike. Daalụ. Ọmụ abụ ya. Aye kenegi. Afa mbụ kwa Nneka. Nneka daalụ. Aye kenegi. Nina ya nwa wa ya bụ di like Sizana wa maruka. Bona yi ha na me yi ja wori o. Ama uri oru. onye ji mamu wa we. Nne ji mu. No Chineke ga-echetere. Ụmụ ya nchete. Ụmụ ya nchete. Ụmụ na ji nchete. Uya mu ji nchete. Uya mu ụmụ ya nchete. Ụmụ ya chetere. Ya niile o were chetere ka nne ji m. A na-emere usoro, a na-emere onye wụhụrụ. Anyị na akwado ji ụka n'ugwu obe. Wow. Yiri in the church. Father bịara dore mass. Wee yio ya. So anyị na akwado ugwu obe. Nje dore mass, nje kwure mass. Daalụ. So na-ekenere m Chineke. Na-echetara nne ji m taa. And nne ji m ahụ bụkwa ada nna m n'ime ahụ m. Odite m si m bịa netebe ya. M bịa na-enete, ọ na-enete m. Anyị ka na wee netekwa ụwa anyị ruo taa. Abịakwakwa Chineke nke n'igwe. Buchi na-ahụ n'ife na-ahụ n'uzuzo. Gọzie m na mbala ji n'ọwa.
nye m ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị nye m uwe m ụwa nye m ụmụ ekenere m Chukwu anyị ekene gị o ndeyo ka Chukwu nara ekele n'aha Jizọs. nwanne m ebezina ebe nwanne anyị nwanyị na mama anyị na mma nnukwu anyị ekpere mama anyị Grace Ụzọamaka Wagbara, onye nke anyị ji okwukwe na nchekwube mara na ọ nọ n'ụlọ obibi nke Chukwu. Nwanne anyị mgbe ọ dụkwazị ndụ bụ onye otu anyị, ọ tụkwasịkwazịrị obi na aja misa. Onye mere ndị ezinụlọ ji gbakọba ọnụ wee sị ka ha yekwezie ya ugwu n'ụzọ pụrụ iche, tinyekwezie ya ihe nke ahụ bụ nke o kwetara ya. Dịka anyị si mara na aja misa bụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Anyị na-eloti ya n'ekpere anyị ka o soro, ọ bụ na orube n'ụlọ obibi nke ahụ anyị na-atụ anya n'eluigwe, ka site na arịrịọ nke ezinụlọ ya na nke nzukọ nsọ ka Chukwu mee ebere nabata ya ma tinye ya n'ọgbakọ nke ụbọchị. Anyị na-arịọ amara nke Chukwu n'isi ezinụlọ na-ekọrọ mkpa ahụ ọ na-egwuri ọrụ nke ahụ ọ na-arụrụ ka Chukwu jiri aka ya bịa rụọ ya ma nara ọtụtụ ihe a ga-eme anyị site na Kristi dị anyị. Utemwa Chineke jike niile biko mejupụta okwukwe o kwere gị ma dubata ya n'ụwa nke dị n'eluigwe ka o nwere binyere gị n'aṅụrị ebighị site na n'ime Jizọs Kraịst nwa gị onye gị na Mmụọ Nsọ dị ndụ n'aha Chi mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke. Ahụhụ ọbụla agaghị adakwasị ha ọzọ. N'anya ndị nzuzu ha nwụrụ anwụ, ha dị ka ihe kpochapụrụ mana ha nọ n'udo. Ọ bụrụgodu na ha tara afụfụ dịka anya nke mmadụ si fụ, ma ha enweela nnukwu nchekwube na ndụ anwụ anwụ. Ha tara nwantịntị afụfụ iji wee dị mma. Chineke ejigo ọnwụ nwane ha wee chọpụta na ha kwesịrị ibiere ya. Ọ nọchala ha dịka aja nsure ọkụ. Mgbe ọ ga-abịaghachi ọzọ ịkpọrọ ha, ha ga-achapụta na mmụkesi dịka ìhè. Ọ ga-ekpe obodo niile ikpe. Ndị niile tụkwasịrị obi na ya ga-aghọta eziokwu. Ndị niile na-erubere ya isi ga-ebinyere ya n'ịhụnanya, maka na Kraịst a na ebere ya na-eche ndị o ji aka ya wee họrọ. Okwu o nweghịkwa ihe m ga-achọ. Dịwenụ m bụ onye nche m, o nweghịkwa ihe m na-achọ. Dịwenụ m bụ onye nche m, o nweghịkwa ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-edina m na mmiri ka m zuru ike, ka m wee kutekwa ume. Dịwenụ m bụ onye nche m, o nweghịkwa ihe m ga-achọ. Unu mata eziokwu banyere ndị nọ n'ezumike nke ọnwụ, ka ọ ghara iwute unu dịka o si ewute ndị ọzọ na-enweghị nchekwube. Ebe ọ bụ na ị kwere na Jesu nwụrụ site n'ọnwụ kulite, etu ahụ ka Chineke ga-esi site na Kristi
kpọrọ ndị ahụ nọ n'ezumike nke ọnwụ, ndị nke a mere anyị ji agwa unu n'okwu nke Chineke na anyị bụ ndị ka dị ndụ gaa nọ mgbe Gideon ga-abịa agaghị erite uru ọbụla karịa ndị nwụrụ anwụ, maka na Onyenwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe gbadata were olu opi ike na olu onye isi nke Chineke kpọọ oku iji kpọpụta ha. Ndị nwụrụ na Kristi ga-ebu ụzọ kulite, emechaa kpọrọ anyị onwe anyị bụ ndị fọrọ n'ụwa, were n'ụdị echiche dị ole a wee na-akasi onwe unu obi. Okwu nke ọsọ Ihe ọgụgụ nke asị na ozi ọma dị ya nsọ nke Jọn dere. Mụ onwe m bụ ezi osisi vaịn, nna m bụkwa onye ọrụ ubi. Alaka ọbụla dị n'ime m nke na-amịtaghị mkpụrụ, ọ ga-egbupu ya, mana ọ na-akwọcha alaka ọbụla nke na-amịta mkpụrụ ka o wee mịta mkpụrụ karịa. Unu dị ọcha maka ihi okwu niile m gwara unu. Ya mere, nọgide n'ime m, mụ onwe m ga-anọgidekwa n'ime unu, n'ihi na alaka apụghị ịmịta mkpụrụ belụsọ ọsọ ma ọ nọgidere n'ukwu osisi. Otu ahụkwa ka unu agaghị esi amịta mkpụrụ ma ọ bụrụ na unu anọgidere n'ime m. Onye ọbụla nọgidere n'ime m, mụ onwe m anọgidekwa n'ime ya, ga-amịta ọtụtụ mkpụrụ, n'ihi na ewezuga m, unu apụghị ime ihe ọbụla. Ozi ọma nke ụwa. Maka n'ime Israel, shalom for Israel means peace. Peace abụghị na ọgụ adịghị, nọ na in the presence of war na anyị ga na-eme gịnị? Anyị ga na-emeri, anyị wabụ ndị mmeri. Ajezie agha chọpụtazịa na ụfọdụ na ndị otu ha mere gịnị bụ ndị nwụrụ n'agha. Ka ekwe n'ihe mere wee bube ha onye nwụrụ n'agha a ga-eyi nye ọ bụla eziokwu, ka a na-akwakọ ka eyibe ya, ka ebulu ozu ha, wee na-achọpụta na ndị ahụ niile bụ ndị nwụrụ na-ewere ihe ha kechie n'ukwu. Ihe a na-asị na ọ dị mma nwoke ime gịnị? Ndị be anyị na-asị na ọ dị mma nwoke ime gịnị? Ịgbawa owu ya aka. Maka na tupu ha ejebe ọgụ, even till today in the present Israel, ha mechegodi ihe ọbụla kwadochie ngwa agha ha, a ka ga-asị na in God we trust. A ka ga-akpọ ụkọchukwu ababechi ebere, asị ka ọ nụrụ sị ha emete n'ogbo ha na-achụkwu n'ọgbọ, a na-achụrụ ha aja, mechi ihe ahụ ejebe n'agha. Mgbe e gburu ndị awa, they were confused. What happened? Iwe chọpụta na ewere ndị kechitere ihe nkechite ha brother kwuru ọfụma, ihe nkechite ewe njiji ekechite ihe ụfọdụ, shichite ụfọdụ, kpọchite ụfọdụ ekele. Unfortunately, ha tụkwasịrị obi azọrọ ha, maka na ọ bụ ihe dị mkpa bụ ime gịnị? Ikpere ndị nwụrụ anwụ gịnị? Ekpere. Abịa n'ụka Katọlik, ụka Katọlik wepụtara ofu ọnwa n'ọnwa 12 Igbo, 12 months of the year. Ụka wepụta ofu ọnwa, ma ọnwa ahụ na ọnwa anọ ga-abụ ọnwa eji eme gịnị? Ikperu ndị niile nwụrụ anwụ ekpere. Okwunulote, ọnwa ahụ bụ ọnwa gịnị? November. 1st November bụ All Saints. 2nd November bụ gịnị? All Souls. From that 2nd November, I get make it here till the end. Then ụka ahụ bụ ndị nwụrụ anwụ. Ụka na-ekpere ndị nwụrụ anwụ ekpere. Ụka mere ya na once you are a good Catholic, ị ga-ekperetelu ndị nwụrụ anwụ ekpere at least 6 times every day. Mana ha ma njọs gbalụ megide jebe n'igwe. Ya ka sị na ha ga-ata n'obere afụfụ before ha eme gịnị? Ejebe. And obere afọ nwekwa ike ịfụnụ ya nọ 20-30 years old. Ọzọ site na-ekpere anyị na-ekpe. And the highest one bụ nke unu mee taa.
It's not about celebration unu wee ike ije maka na ama m na unu chọrọ iji maasị meche unu gbagozie unu emewe ihe ndị ọzọ achọghị m ịwụhụ nke nchọrọ ịgba afa mana ihe na-achọ ikwu unu bụ na otu unu si jiri ụka mebe unu lukwu elu unu jekwa ikwu ozu ahụ na ihe ọbụla unu chọrọ ime unu emekwana ya ka ndị ọgọ mmụọ unu adị ihe na-ekwu maka na anyị na nkụzi anyị na ụka katọlik a na-asị gịnị bụ nnukwu njọ ọ sị na ife alụsị ịkpọku ndị mmụọ ime maọbụ ịchụ aja maọbụ ịkwụ ọgwụ chekwube ya ka chukwu ikwu ozu dịka ndị ọtọchọn tradishọn adịghị na-abụrụkwa ofu mana ụfọdụ kịta a lot of youths anyị ihe siere ike asị nọ maka na anyị jebere ụka let us return to the root, back to the root. Amala ihe bụ the root. Maka na isi ya na-achị to the root, ọma na-achị to the root. O nwere ebe njeri ihe ozi ozi yes. No, one thing yeah, that's first there about yeah. Gali ihe ozi. Ka ebubete ozi ya ma ozi ba ga ebubete ya. Gede asị na ọ n'akụkụ ebe a na-akọrọ ji no ama buye na Ghana ji. I don't like arguing with certain things. Ihe ga-eme bụ ịkọwala ndị mmadụ ka okwukwe ha maka onye na-enweghị okwukwe onye ilo ga-abịa ume ihe ahụ o si na onye ilo mere ha unu amere unu elofukwe ya ewezi afọ maka na ihe mekwelu nka jikwa elote ya bụ na ọkwa ihe ọma ọgwụ nlotere ya unu ama that's why okwefu n'ụwa the highest thing ga-eme gị bụ ịbụ ezigbo mmadụ ụrụ ị na-echeta ajụ once onye ahụ bụ ajọ mmadụ ụghara within 5 years is too much 2 years elofuo ya mana ifuru onye agbara mbọta afụfụ ifuru mgbe ụfọdụ asị na oriho dị ma nni ahụ mana ofu ndị ọzọ niile n'isi everybody ga na-ebu and na ọ gbara mbọ ọfụma mana ụka mana ezinụlọ so ka anyị jisikwa ike ihe nke ahụ anyị mụtara n'aka ya unu atụfukwana ya nke kachasị nke bụ na ịdịkọ n'otu ka ofu ezinụlọ na-eme ka ịhụnanya ka mkpụrụ obi Grace Ụzọamaka nwa agbara na mkpụrụ obi ndị niile kwanyere gara aga nye ya ezumike dị ọkpụ ka mkpụrụ obi ya siri ike na ndokwa ka anyị kwụrụ n'ọtọ maka ekpere nke ndị kwere bụ Jesu Kristi ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta Grace Ụzọamaka mama ka o keta oke ihe nke mbilite n'ọnwụ Kristi bịa bata na ndụ nke udo na ahụhụ anyị anọghị ikpere mama Grace Ụzọamaka mama ekpere ka anyị na-echeta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza azịza maka echiche anyị ga okwu ọnụ anyị ga
ekele unu ebe ọ dị ukwuu. Ana m ekelekwa ndị kwaya bụ ndị mechere wee mepụtakwa anyị n'udo na-ewere ntụbaba n'aha Jizọs. Wee na-ekelekwa fada onye kaala ya ụka maka na mụ na onwe nke m sef ama ha dị na n'odogwu fada nọtara be anyị a ụtọ kwezọ otu ihe unu ekwugodo n'ọnụ n'okwu Chukwu a na-agakwado nke ọma fada jichibike n'ọrụ biko anyị na-ekele nke ọma biko na-ekelekwu biko na nwere ihe ọzọ mma anyị ga-ebe ekele ọzọ ọtọ Chukwu bịa ma ihe niile onye niile nke anyị na-eme ọ Chukwu ka ọ dị n'aka ọ Chukwu mekwara ka ọ dị otu a ọ Chukwu ga-ewepụtakwa ihe na ya ga-ejiwe n'ime ka ọ na-aga nke ọma n'aha Jizọs. Thank you. Ekene parish priest and Father Chibuza, ekene Vicky ya Father Obon Oscar. Onye nke ye si m na m bịaba ọ nọrọ ebe a o were ihe na be ha ọ na-ama mmewu ọ sị m ọkpọzi ya m si parish wee bịaba ya na nyere thank you. Obe bụkwazi Obe so na my first home as a seminarian. So ihe ọmịbi Obe amaka nọ na anyị pere mpe n'Obe and Obe nwere ezigbo obi. But unfortunately ndị otu anyị niile agbafuchara n'ụwa kezi anọ nke otu ka mgbada onye nwe anyị nọ n'elu ka Chike n'ime ọhụzie na nwa na nsọ ekele nwere amụ kele ndị udo ndị ọgamọ adịkwụgo n'ihe dị mma ogbenye ede mma ede madụpụtakwa ogbenye ede njọ ede dochipụtakwa udo ka anyị chọrọ na ede mma I
Muhammad Jamil. La Presidenta Sabuda. 500 euros.
Okay, so now. I'm not going to Atawa village, no subrigo. Money na water.
kwesịrị ịnabata ụmụ Ikoyi. Ụmụ Ikoyi na-abịa akwa.
Ọdẹ wọ ọdẹ. Yọ gazie. Mmiri zo, ọkọ mgbe ị nwere pata. Ino pata. Onye kwakọ n'ihe ma ọ bụrụ nwa. Obi adịkwa gị mma. Obi adịghị ọkpụkpọ ọdụkwa n'oge mma ebe m ochie ma akwarịta izu ọhụrụ Chineke mekwere mee ya ịkwa ya n'udo anọdụ mmadụ bịakwa obi m ọcha aka na-emekwe anyị ka nọkwa ebe ndị ga-enye ekele bụ iche bụ ndị nke bụ na ya bụ mmemme gara ọfụma. Ọ gara ọfụma anyị kelekwa ndị niile dara ebe a n'ụbọchị taa okwu ha ji bịa bụ ha ga-eshina ebe ha ji weta ihe ka ha ji were bịa ndị nke narị Chineke ga-emeziri mmadụ ekpere m isi abụ awọ nwa agbara ga-agba ahụ ọma dụrụ onye ọbụla ma dụrụ onwe mgbe na-ebido international everybody ga-ahụ ọfụma n'obodo ma dịka onye ọbụla bụkwa onye obodo gba ya bịawa ebe a bụ mma na nke agbagotere ma na nke Chifokibe ewere ga-agwa papa ya nakwazi ụmụnne ya na ụmụ ka ndị ịma na ewe ndị pengin nwee ndị inekwe nwunye mmiri zo efu na pengin inekwe onye nke na my junior sister. Wow. No wonder. No wonder. When I go be the one. Stroke, malaria, Okonof. I'm up in Matan, I'm going to have a piano. I just sang with it now. So, I'll get the motor, near the neck. Where one would have had you
otu obi si dị m ụtọ ka a sịkwa na-ekpe ekpere ndị niile bịara mmemme a ụkwụ ha ji bịa ka ha ga-eji na ndụ ọzọ ha ga-abịa n'ezinụlọ ọ ga-abụ ihe ọnwụ kama ọ ga-abụ ihe ọnwụ wee nyere anyị niile. Daalụ. Ihe a bụ ụmụ na ụmụ a na-eselebreti mama na-asị mama n'ebe ahụ ị nọ mma gị na-ete ụmụ nekwe dị ya ọganaiza nekwe ha niile mepere ha niile ụzọ n'aha Jizọs. Counsels guide uphold.